Igbo mụrụ nze mmụọ ọzọ, ana m asị ka Ọmaka meela anyị n'ụbọchị taa. Ọ ga-adịrị anyị mma n'ilu na okwu Igbo nke anyị ji wee bịa. Ndị Igbo na-asị na ọrịa loo opeke bụ chezo dibịa gwọrọ ya. Ndị Igbo na-ekwu na-asị na afa chọba igbu mmadụ, ọ sị ya weta nkịta, maka na ala zụsịa ụkwa adabụba. Asị onye ori ya jide ọkụkọ, ọ sị na egwu na-atụ ya. Ndị Igbo si bịa taa bịa echi bụ na ije enweghị isi. Nkịta si na ihe nsị ya ji esi isi bụ na ọ bụ nsị niile dị n'ụwa ka a kpọkọtara kpọọ ya nsị nkịta. Akọrọ onye mba ọgbaa n'aka, mana akọrọ onye ụlọ nkwe n'isi. Mgbe Igbo ana m asị ka Ọmaka meela anyị, ka anyị chetala unu na ezi afa ka ego, na onye kpọọ ọba ya mkpọkọrọ, agbata obi ya ewere ya. Biko na ụmụ Igbo ndị ihe anyị na-eme na-amasị, sonye na anyị n'ịgbasa ozi a, n'ihi na Igbo na-asị na ọgirigi bụ eze. Emesịa.